And this is exactly what my mother passed through in the hands of my father. My mom, my father, my mother blew my mind. The same thing now my mother passed through. It's the same thing I'm passing through. Which I don't want it to happen. Everyone has to come on down. Nobody date me. Come on down. We won't let me here before my heart. It's not even let me here because what my mother passed through is what I'm passing through. I will just go one day pack my place. I will not even tell anybody. I will move. I will enter the area. It's a future plan. And it's a plan. I won't have anything. Just not a hackle. I jump and that is the end. That's how I want to do. Maybe after 2 years or 3 years, nationally return or a bright price, and I'm going to go okay with him. That is how I planned it. Yenji wote kwa kuko again obo maka ndị pụtara ụwa mami mo say gị na onye adị mma adị mo say na onye adị mma na onye bi ga anọ gị aka m nọkwa ma jụrụ ya because onye mere m because the person bụ n'obi ka ọnụ ọmụ the person even come to our house my mom is mama nne Ebonyi State I'm a question look na my mom bụ breadwinner of the house my father nwere no choice no come na nwunye ya kwụsịrị ya bụ ya na-eso so omegide ụta ahụ that is the reason why I'm in this mess because that guy from Ebonyi State is a soldier now he's not based in abroad now. Based in UK. You got my parents in your hand. This guy is from Samantha Torres on her. From Ebonyi State. My parents were like, I had already to equal anybody. Now this guy born here, not how on him. We always know Then this man now when you're above you. Yeah. Now my life the guy. I said no go no time. That's how I end up with him. So one day we do day no tala. Okay, so you can kijiji. Kake abo foto to topo. Kake so yeri uwa ya. Hey, ijiwa. Kedu the marriage we here ka bikon? What type of marriage is this one? Chai. Nne. Nne o. Ka ngwakwa gị nke bụ eziokwu. Ị nọ n'ube di na-amacho nchonchom adọrọkwa mma o. Adọrọ mma. Ma sị gị na ọ dị oke ịghọta na ọ bụrụ ofu onye ọ bụrụ mmadụ na-abụ ọ bụrụ mmadụ na-atọ nke a bụrụzi ịnọbe dị na-amagharị na nke bụzi ịnọbe dị na-epiogherịzi ka ekwenụ maka ọya ka ekwenụ maka ọya ibutekwe n'ọya igbukwe n'onwe gị hai tụmụdị a nsị gị mba napịa tụmụdị a nke ọ na-afịa ya na nlọ onwe ike ọ bụrụ na ọfụrụ ya na nlọ ndị mmadụ gwabagolie bikos ebe ọ bụrụ ofu ọ bụrụ ibu ọ bụrụ ịtọ ndị mmadụ ga na-afụkana maka na asị na ụkwụ na-aka walawala na anya na-aka walawala na-afịa mama gị kwanyere gị di gị na-ejeli ozi ọ chọrọ dị ịgba sef ọ chọrọ dị ịma ifuru ihe o ji adụ mma ka ijiri aka gị na-eke dis choice a na-ekwu maka ya apifu gị mana nwoke ga-anọ n'ụlọ na-esogiri nwunye ya n'ike kedu ụdị nwoke bụ ihe a nke a ọpọ na ihe niile ọ na-eso gị n'ike ị ma gị nwa efe na-amịgharị ọ bụrụ ofu ọ bụrụ ịbụ ọ bụrụ ịtọ ọ bụrụ ofu ọ bụrụ ịbụ ọ bụrụ ịtọ nwoke nke afọ Chukwu mekwala anyị ebele nye ihe ọ na-echi ike gị nche ka ọ gị ọkwa gwara unu datịna na nwaanyị chọrọ amịgharịsigo ya nwaanyị anọlụbego ọda amịgharị is not because of mkpọtụ ị na-eme o or because of ụdị mmadụ ịbụ o or because of that because of nwaanyị nọlụbego ọda amịgharị bụ na ọ chọbeghị imigharị agwa m unu na ụmụ nwaanyị know their games ọpọ na ihe a niile this man na-esogharị ya n'ike ọkwa n'ọnụ ya ka o si wepụta n'afọ ya so na ọ bụ na nwunye gị dobe onwe ọfụma na-enye gị respect her. She just want to be there for you, not because of what you will do, how you will do it. Njidi ana bebe me gide we mezi. Nna amara dị ebe mmesi wee tie ebe ọnụ mana one thing nna agwa gị bụ ọ bụrụ na ị chọrọzi ịghọta na ọ ka mma isikwu n'ime go up your mind ịghọta kịta agwa m unu na mmegharị nwaanyị adịghị egbu nwoke ọ bụrụ na ọ na-egbu nwoke ụfọdụ ụmụ nwoke aka anwụsịgo ihe a bụ ife ụmụ nwoke ji wee na-ekekiri ụmụ nwaanyị ka fa gara ike ịkpa which ma adụrụ against o but isi bụ na nwaanyị apịoghere ogbuo nwoke bụ na anụrụ ya n'ụlọ nwaanyị a di ya ọnwụgo di ebukwa ụzọ daala onwe ya ka nogori n'anya ọcha o ọpọnụ na ọ na-eche utu ihe nche o ma stil o chetekwu nwụrụ nwaanyị a ọ bụrụ ofu ọ bụrụ ibu ọ bụrụ itosi ekwe m n'ọnụ wee pụta o ma stil ọ ka ejidere ihe na nlọ ka ọ ka na-afụ o na nlọ ka ọ ka na-afụ ọ ka egbuwere ya egbube maka na ọ bụ na ọ na-egbu nwoke ọ ga-egbu ya very soon
Chineke nna m ọ bụrụ na na-egbu nwoke ọ ga-egbu ya very soon. Ọ bụrụ na agwa m maka all those Nsụka side, Enugu side, maybe Anambra or something, or ndị ụmụnna ji aka fa meelu onwe fa 1 or 2 to protect themselves. Ọ bụghị ịghọtago na imenye na ọ ga-egbu gị ọ na ọ na-egbu nwoke, I will accept. Because na ịgwa gị eziokwu nke m ji wee bụrụ nwaanyị, story ewetagolu m just si m dụọ fọdụ ma akọna the story ka nkụ ka nkụ just advice ka fabialụfọ ifu na ụmụ nwaanyị na ụmụ nwoke famụọlụ nwa from outside ka nkụ di fabia mara fa na di ha amaghị biri ifu na ndị na-epiogeri m karị na o wetazi m na-asị ya nne na mpiogeri adọkwa mma kama mpiogeri otu na ị ga-ebutekwa ya na ị ga-eme naanị ị ga-emebie. I'm not supporting nwaanyị ipiogeri o mana ife na-achọ ịgwa gị bụ ipiogerigide push nwunye gị nto ipiogeri ọ na-epiogeri na-esiri gị na ị na-eri alụ gị ị na-eri alụ gị cheka njọ gị kedu ife ga-egbu nwoke karịa nwaanyị iweta ihe ọ na-afụ na nsọ tiri nwoke wee sieri ya nri. Mana mana ụmụ nwaanyị na-eme anụwago m ntị like anụwago m ntị ịkpasuo nwaanyị iwe nwere ihe onwere ike ime gị. Ụfọdụ na-abụnye asọ na nne ha na-enye di ha, ụfọdụ na-ezi n'ime na-anyụ ya amịrị just to taa nwoke na-akwụgharị afụfụ, nwoke na-etighi ife, nwoke na-eme 1 or 2. I'm telling you, ụmụ nwoke na-eri nonsense nya fa na-eri nonsense in the name of na fa bụ nwoke fa ama ndobe ebe ha ọfụma na o nwere ife ị ga-eme ya. Nwaanyị ọbụla no this and no peace. Nwaanyị ọbụla ị na-emegide che na o nwere ife ọ na-eme asị ka ọ bụ o nwere ife ọ na-eme gị o nwere ife ọ na-eme gị. Ọ naghị anyele gị mamịrị ma ọ bụ zinyelu gị imi ma ọ pịchanyelu gị ọkwa Blessing CEO si pịchanye iche na o nwere ndị nọrọ the ten. O nwere ndị nụrụ ya na-enye gị na-eriche na ịbụ nwoke na-amagharị mmanụ west nwaanyị afọ ka ị na-eriche na ịbụ nwoke. Just take care of your wife. I'm telling you, all these things are water ya. All these things are water ya na ịbụ nwoke na ịbụ king na o nwere onye agwa gị eze onye agwa na mụta start ihe n'ite efe eme nna mibie. Nwaanyị ọbụla ị na-emegide nwere ebe o si emegide gị na-aka ọlụ gị wee mara. And ụmụ nwaanyị dị good in their games. Yes, with their games. Not like you guys ga na-eme with ego. Ịghọtago? So ụmụnne m tii n'ọnụ n'okwu a. Ọ sị na ya ga-ahapụ die maka na ya emerutego ka onye nwere ga-ama na ọ karịa mma na ịnọ na-akwụgharị na ya chọrọ ya mara ma nwoke ka ya na-anụ ọ nwaanyị ka ya na-anụ na-esogoro ya n'ikeleke obi ọkwụrụ obi ọgba egusi ọgba akwafigo and na mama the guy si asef onye pụọ n'ụzọ ka o je try ya nwoke ọzọ nya mama the guy si anya pụọ n'ụzọ ka o je try ya nwoke ọzọ na ọ dụrọzie ka nwa ya nwoke ọ bụ nwoke ike gwụrụ. So na ọ na-egbu nwoke ọ na-egbu nwoke mama the guy wee si anya pụwa n'ezi na afụla ebe nna ya na this woman chọrọ ka nwa ya nwụrụ ọgụna ebe nna mana afụrụ ya. So adakwa m asị na ọdụ mma. I'm just telling you people ihe nji aka m wee chepụtala onwe m ahụ ya tago. So na ọ bụrụ na ife na-agwa nwunye gị wee jidie ka ọ ghara ịkwụgharị, I don't think na ọ na-work. Look for another strategy. Nne, like I said before, it's not healthy, it's not good, it's not recommendable. In fact, o nwere ka o si wee dị oke ahụ ya tago. Mana gaa na comment section ka ifukwa ife ndị mmadụ ga-agwa gị. Ndị be anyị daalụnụ ka dị n'ụbọchị ọzọ.